dododo na ụmụnne m asị m ka m wetakwara unu kịta ọ nọ n'ọkụ na ọ dịkwa m n'ọkụ depụ na anya na this video ifuru ụlọ ansepta na video ya ihe a bụ ụlọ untouchable comedy ruru n'Enugu. Onwere onye amara untouchable comedy, onwere onye ama ha nọ ndị akwa na-eme ihe onyonyo. O wee bụrụ na asị untouchable na-eti mkpu n'ọnụ, untouchable na-asị na nụrụ n'ọnụ ya wee na-eti mkpu na-asị ka gọvanọ Enugu steeti ya dodododo na ihe eji eme vidio abụ na a na-akwari ụlọ ya nyarụ n'Enugu. Wee na-asị ha na-akwari ụlọ untouchable. Ọ bụ na untouchable enwere akwụkwọ? Untouchable si na ya nwere akwụkwọ. Ọ bụ na ebe ọ rụrụ ụlọ abụghị ebe gọọmenti ọ bụ ebe gọọmenti si arụ ụlọ? Ọ sị na ọ bụrụ, o kwuru ihe niile. O wee na-asị ka gọọmenti nwee ike biko hapụ ụlọ ya, hapụrụ ya ụlọ ya. O wee bụrụ ya na ndụmọdụ were inye gọvanọ of Enugu steeti bụ ya nebe anya n'okwu a, maka na ọ bụrụ na ọ nebaghị anya n'okwu a ọ ga-ebute ọtụtụ ihe mwute wee nyere ụmụ Igbo niile ndị nwere atụmatụ ịgbadata n'Igbo wee mee investment. Ndị ofe mmanụ na-edemolish ụlọ ndị Igbo na Lagos kemgbe last 2 years. Ọ bụghị mgbe o bidoro, mana nke ka bidoro ọfụ anọ. Last 2 years, last year, even this year they have done it. Anyị wee na-asị nna anyị Ojukwu sịkwa na akụruo ụlọ ndị Igbo akụruo n'ụlọ. Agbakwa mgbe ọ na-aka akụ ya esi wee na-eruzikwa ụlọ nwanne. O wee bụrụ ya ma n'ugwu Hausa, Abuja na ndị otu ha, a lot of places bụ ebe a na-eme demolition properties of Igbo people, and a lot have decided to bring down their asset or development in Igbo land. And now tell me, if this happened to untouchable, are we sure that all those that are coming down to invest in Igbo land, that one day or sometime someday, that it will not going to affect them? This is the aspect I am directing to, or I am going to, for government to look into it. Governor of Enugu State, look into this case. I don't know if you are aware of what is going on now concerning untouchable building construction in Enugu. Gbazoro n'ụkwụ gị mara ihe ime. Ọ bụkwa na ọ bụrụ ya, ọtụtụ ụmụ Igbo ekpebiena ịbịa mee wubo ụlọ, mee ọtụtụ ihe ha ji n'aka investment n'ala Igbo. Mana ọ bụrụ na o si ọ na-aga, ụfọdụ ya asịkwa aha, ọ kakwara mma na Hausa na Igbo mebiere m ya kata na ana nna m ebe a, kata imebiri ya na ana nna m kama anyị emebikwa ya na ana nna m na isi ekwu na ana nna m ebe a. Ọ kakwa mma na Hausa na Igbo mebiri m ya ka nrụbakwa ya na ana Hausa na ana ka ọ rụbakwa ya na ana Hausa na ana Yoruba, ka ndị Yoruba na ndị Hausa ka ha mebirikwa ya na ọ kakwara ya mma na ọ ya aka ebekwa ikwu ya dị ka anyị makwara ihe mere ya. Ndị Igbo tikwe na ọnụ n'okwu a, ndị ọnụ ruru n'okwu kunikwe na tinye ọnụ n'okwu a. Ọ bụkwa na ọ bụghị ya, o ya ebutekwe obi ịnọ mmiri na obi ajụmoyi nyere ọtụtụ ụmụ Igbo nwere ọtụtụ ihe ha ya eme n'ala Igbo n'ime afọ a na afọ ndị ọzọ na-abịa abịa. Share this video. If you haven't followed my page, what are you waiting for? Follow my page. Touch the comment button to comment. Does it worth it? Kedu ihe ị chere na ihe nwere ike ime untouchable lose this building? Kedu ihe ị chọrọ ka gọvanọ mee? Gbanye a comment section. Share this video and like. Daalụ.